generally the whole n'ala Igbo niile na Nsukka ka akọ tomato. Tomato dị na Nsukka kịta anyị na-ejezi ugwu Hausa. Azụ ndị ugwu Hausa na-achọtazi tomato na Nsukka kịta. maka ọrụ nụ tomato bụ ọrụ ugbo so anyị na-akụ anụ ada happy na ya anyị na-akụ anyị da happy na anyị na-akọfta tomato n'ugbo anyị anyị na-akọ tomato na again dị ya ịkọ tomato eye ị ga-arụ nnukwute ụlọ ị ga-agba moto many people bụ ndị kọ tomato last year ma na ha bụcha ma jeep tomato na ego dị ya. You see again, Dumata, and I'm the king of African culture. Guys, today I am live in Ikpa Commodity Market, like live and direct. I've heard a lot about Ikpa, about tomatoes, how they produce like in quantity. So today I came to witness it and I saw it live and direct. Tomatoes when I never touched, like live and direct here, fresh, strong and healthy. So guys, it's no longer those days that they said, okay, we are going to travel to Ugwabsa to get tomato stuff like this. Like they produce it here too. Nsukka people produce it here live, and you can get any quantity you want. So guys, I decided to come and visit and witness it today. And with what I saw here, like they are doing well. Some of them are even advising those people that are doing Okada business and that are into wheelbarrow to go into tomato farm, that it gives them what they want. So guys, let's go in and find out from the farmers how good is this tomato farming business. So let's go there. Thank you. Ross, good morning. Daga. Man, I do okay. I'm on so. I'm the master. Kagibe the mark. Afam is a Christian. Onye here man abamere. Harman bishi evute tomato sir. Yes. O si harman awebia. Good nkali. Yes. How many years become the tomatoes now? I could go maybe 5 years ago. 5 years? Yes. You come on the business, but the business is okay. Oh, the okay. I need to mad encourage. Can have me ke tinya kanya. No, we had the man agaga cup. And ina yaki hesaga. Ehuna obo something jira roi. Obo di hene nyensobu. And obi ega bi me ehuko saga. And meru onde mere ko odo mediki inye wa eru ọrụ ugbo ba na ọrụ ugbo kunuru ọrụ hụ na Chineke se ba gozi ọtụtụ ndị mmadụ. Yes. Like ano no na ni ne ya ni nwere ki faru ni me ke kunshi mu oge nwe garu. Okay. O nwere some chemicals on need. O nwere ọgwụ na agba ya. Yes, agba ya dị ọgwụ. O yeme one enyi ihe achọ. Yes. Ba dị ọgwụ eme dị arụra man ba ni me. Yes, arụra man dị ya n'ime. O ya dị clean as. Whatever na tomato so na bumbe mini de ko dry land. Tomato need dry land. All need kwe miri ana need na abu miri aga agba ma ọ bụrụ na anwụcha much ọ nọ n'ime mmiri ọma ma ọfụma. So no dry land ka na emenya bihe. Lazy ba mmiri gbaze. Yes, ma ọ bụ na the nso ebe mmiri dey is more better for dry season. They are just about use a hose na agba mmiri mgbe anyị need. Man no ga na do anytime. Man no man is the season. Yes. Because tomato need the almond and the midi. Yes. Like any of them. Yes. All like about midi, all you make problem. All like one all you make problem. So hana about the yes. Rubber now na 45,000 each. It all depends on when you do my price amount that amount. No, my price I got like this. When reduce because of the season. Time we come now, the second batch in. So over the ibago more or we can reduce depending the quantity non here. Like harvest and I can cause for the year. Okay.
I nego by tin. On a been a kunkum tin. So kunkum tin na on a bia. Nyaka I nego where harvest. Yes. The first one anyway, first seeds. If you have first seed na dey okay. But after first seed, you get na the second one. Omanyezi hatcho. Then almost some material you can go na the feed. You use the first seed. The other one I make mede. The other one the other side. Yes. Yes. Only can make mede. But the first seed you can make this one. Yeah. Wow. And I've gone on different species to cap about food species. About food species. Only to know very big and small. And the small one guy will say ditch and above. The cote horoncana. The watch and cannon, who know the small arrow. When was a small species. So, not very neat, but not small. So, man, they get going to need it will be a difference. Can make it. Yes, can make it with the action. I from there we are not buying buying Nsukka-Biggest Tomato. I say I am yes, and the buying Nsukka na try. Hana emeze nitili in quantum. Hana abambo kakwesidun. Even na Nsukka now, we was going to the door na Nsukka. Nsukka by the name by the name of ma. Me ihuni ane utenubi na gakwa kwesidu. So as in many places I get Nsukka now, Egi, Abuja, Mina, many places. Yes, can produce now the much. So and they be quite happy. Thank you very much, Darren. Thank you. Wow. When you talk of tomato, like it's no longer when we go to just to seek for tomatoes, travel to Alugu. This one is fresh tomatoes we have never touched, like for real. Happening life in Ikpa Commodity Market in Nsukka here, like. Oh, that's it. Oh, ma'am. Also, we back. I work on the Yazasha. Bros, you know what I'm I got to forget our tomato. I normal. I do where they can get the barrel on the machine. The car, I open it to Bridge, Korea, and then here than a bamboo. And then you go. At least carry out like a carrier book. I'm a bit about it. I thought you so moto, Tazi. Every neck on a year, before 6 months, Mamma ready. Before 6 months, Mamma ready. What they make it chocolate on a so in a corner, Mundana Baru, then Doc, I had you correct tomatoes 1 years ago. Mostly. That's the advice of Cabin here. Can I hear one that tomatoes with the violence. Careless, very tomato outside. All the 3 types. All the 3 types. That's good morning, ma. Good morning, Jay. You are welcome. I'm with the matter. Crab, good morning. Here we are teaching tomatoes. Teaching tomatoes. Teaching banana. Teaching tomatoes. Ikpa. Exactly. How long is on tomatoes? I've been on this business from childhood. From childhood. I was assisting my mom. Those days, I stopped when I got married. But since I was done with childbearing, then I continued again in 2017 till date. Since 2017 till date? Yes. So
So how do you see the business like? Well, this one now is seasonal. It's seasonal. Small time now. Do you understand? So this one is from our side. These are Nsukka tomatoes. So from next 2 months, you'll be seeing another different tomatoes from Jos. So this one now is Nsukka. So it's seasonal. It normally come from June till November. It will now go. We'll now focus on Jos one. What's the difference between these Nsukka tomatoes and the Jos one? They are just the same thing. The difference is the land. It's just the land. Because when Jos are coming, it won't be like this. From May, their own will go. The tomato will not be fine again. It will be full of unripe and baje. But this one is rain that is helping our own. But their own is sun. It's just the weather and the land. It doesn't rain there like here. Yes. So rainy season is spoiling their tomatoes, but rainy season is helping our own. So when it is dry season, this one will just go. It will dry automatically. It will dry, but the sun is raising their own. Their tomato doesn't like rainy, too much rainy, but this one needs it. Is there any year that these Nsukka tomatoes get infected with any, let's say, all these ants or stuff like? What? Like, is there any year that you find out that maybe this year tomato got infected with ants or all these stuffs? No, this year it was too much. Unlike last year, many people was engaged in farming, so it was surplus this year. It was surplus, but when there is so much rain, it will affect the tomatoes. It will spoil it. Too much rain. Doesn't like. How many types of tomatoes do we have here? We have it's plenty. About 5 of them. There is one that is covered 34. This one is covered 26. They have the one that is Nindo, and Muna. There's one that is Muna. There's one that is Lindo. But the one that is now is Cobra 26. Yeah, this one now is what? This very one 26. All these ones are Cobra 26. Cobra 26. The one that is Cobra 34, the shape is different. It's bigger in size. But Ikpa tomato is in Ikpa Market now. Ikpa tomato? Yes. The one that is long. How do people get the seed? They are importing it to foreign tomatoes. They have Nigeria, they have foreign one, yes. But like this one, can you get these tomatoes like this and get the seed and plant it? Yes, but it will not yield like when you get the fresh seed. Yes. Like when you get the fresh seed? Yes. But like someone that is into this business now, what would I advise somebody that is coming into the business for the first time? It's not a business you can advise somebody to come into because a lot of things is involved. It involves enough capital. Unlike when I started with zero capital. I was, like, my boss higher. But a stage came, I made it by his grace. Yes. When you have connections, you can be supplying other states. So I'm supplying many states. I'm supplying Onitsha, Oka, Umaya, Owerri, Asaba. But I'm still trying to get in touch with the UX. You supply different places. And I'm still supplying at Nsukka here. Thank you very much, man. Thank you. Remind me your name again. My name is Auntie Chi. Auntie Chi, Auntie Chi Tomatoes. Thank you, man. Nice meeting you, man. Thank you. Rosi Dagan. Good morning. Chimike Pompi. Engineer Pompi. Okay, Engineer Pompi. Yeah. Our tomatoes been as Joshua? Yes. How long this one, man? Like 2019 or so. 2019. So how
how is the business? Give me one key call and mad about the business because from him, whatever and then I call that in there, Obu has and that little jobless. Give me again, I don't know, they should come into the business. Okay, you should have gift or one capital, and then after the capital, the business in my perishable. So if you want to give him money, to give him money, and if you want to take your money, it will still take it, just like perishable. Sometimes they got like early in the morning, at the peak of the business, 4 a.m., 3 a.m. I have to touch. So sometimes maybe that early in the morning, even you can base in 35,000, then China maybe 38, 37, 39. So on that very day, not a good market. And sometimes you can go that 35 early in the morning. Then on like if the market turns bad, the thing will start going down. So over a particular pattern. But the thing of the day will consistency. Only there today, go. If you don't know when you grow, tomorrow it may give. So people that are into the business, you don't just come to make 1 million in a day. You come, you continue, you try, you keep trying. So we're a particular format. Yes. If you should advise, not a good business. Yeah, every business is a good business, and as long as you can continue, and all we get there in one day, you want to get the whole profit in that particular day. No, it's a gradual process. What any you on about for tasking tomato started? On at the morning, like talk about this year, Karima last year. Okay, did this year, Karima last year? Yes. Many people ventured, if not for rain. Now carry the far maybe times 3 than last year. Then they may affect. Yes, now too much rain. Like I'm then the tomato will come. But I'm like the means already continuously. I'm gonna teach the thing, the man. Yeah. That's the problem anyway. Thank you very much. Thank you. Sister Idaga. Idaga. Good morning. Good morning. I'm tomatoes. Tomato ọrụ ugbo. So anyị na-akụ anọ. Ada happy na ya anyị na-akụ. Anyị happy na anyị na-akọfta tomato n'ugbo anyị. Nwere afọ bụ rute ma ọ bụ ọnwa bụ rute ojugbo membeli. Ebia na June, July, August. Na tomato no June abelili Ikpa ha lile. Na tomato ene ga ahụ me na achịcha. Ofonye na evite 40 basin abia once. Ofonye 40 basin. Ofonye na 40 basin. O ndị na 50. We can then akọ many places. Na ekpo job akọ. So na ha na evite basin of. No bụ ebe June go after. From the Cambona district of Mao, but from June, July, August. So, for the road, no tomatoes are there. The Camoshana had a peak tomato, very, tomato at the Magaconada. I brought before the motor have packed Ramabe. Ikpa Halil rant. To everywhere, boss, and Jew, 10 and a batch of wow, such a many places. Ndị na-eshigwa nsọ abịa ego. Ndị na-eshigwa nsọ na-abịa well. The pot so make mbe shikachata tomato na Ikpa. Tomatoes ọdụdụ ole nwere tomatoes ọdụdụ. Enwere cobra. Enwere adama. Enwere mona. Enwere tomato ka nka. Ọ ka nka. O ruchere ka were no. O ruchere 7. Okay, 7 names. Gịnị ka ịchama nke bụ nke banyere nke ihe dị iche na nke banyere nke ugwu Hausa? Nke banyere na-aka strong. Nke ugwu Hausa na-eme awarawa. Nke banyere na-aka strong. Hausa na-eme awarawa. Ugwu Hausa na-abụkarị mmeni na-abụ yolis. So, ma nke banyere bụ padma. Ndị cobra na-adị strong. Karị mma ndị kozi. Abi afuga tomato nwere na asụ m ya akwene ya asụ na akwa ụbarata ndị na-agba ọkara dị kọrọ tomatoes. Ha maka na ọrụ ugbo bụ ebe anọ. Onwego onye na-akọ ọrụ ugbo na ala aka ọrụ ugbo. Maka na ịkọ ọrụ ugbo n'ije eweta ọka, ije eweta ede,
ije eweta ji, ije eweta akpụ, ihe dịka ije eweta mekati na ọ bụ dịka nke iwu kpebu mma ndukwu oge a ga-eweta akọwa dị a na-eweta n'ọrụ ugbo na o ruru 20 names a na-eweta n'ọrụ ugbo. Maka tomato anyị sị ka anyị bịa hete Ikpa na-ekwu ekwu Ikpa bụ the best asụ enwere na Nsukka ha. Good morning, Dagan. Good morning. I'm Dimata. Mama. I'm Joy Ifeoma. I saw tomatoes win as mama. Yes, ma. How many years been Mama? Yeah, 3 years been on tomatoes. 3 years. Yes. I got me. I forgot about tomatoes. Oh, then I some them just don't have we borrow. Have we borrow? And don't carry your correct tomatoes. No, I be bad. Hey, I got tomato again in there. It got tomato a year. It got no kudola. It got bamoto. Many people won't call tomato last year, but now I have Jama Jeep. Tomato nego there. Don't be my kita be my gun dey jugwa say dey go tomatoes. Na ma come buy mbe. Tomato dị na Nsukka kita. Anya dey jeju wa Hausa. How dị ndụ Hausa na achọtazi tomato na Nsukka kita. I dey see jugwa say tomatoes mbe. Yes. I will now tell you come and buy my tomatoes buy. Last month, June, July, na ndị Hausa jupụtara ebe a na-achọta tomato. June, July. Yes. I go tomatoes. I go tomato ebe a. The one for above the singlet tomatoes are like November, December, na tomato nke agbadago. That was from next year again. Yes, another one ebido. Okay, from June next year. Na nke ndị ba ebido December. To December again. Yeah, drop. Yes. That's it. Thank you. Oh, thank you. Boss Daga. Admoy. Good morning. I'm Dimata. Go back. I'm busy chiku. Go away. I'm only them. Them be shave tomatoes. Yeah. Only be cover my tomatoes. I could go here for 4 years. 4 years. Yeah. Okay, still shaka 4 years. No one should again year in where records this year not the go go. Oh, leg. Or less more na meji do gi of man mele kushigo yen of mo. Nya mo awon akako. How many baskets we na kota like rubber or ekpa na kota ni yi? We can go on. Like over calculate nke na kota ni yi na na ewute 100 baskets. Calculate all of them. Then I'm ewute 100 120 depends on ka umedre mi ero. Yeah. What any year you go experience as second bara nke kor. Ogo but every year mo buru hitiri of my like no buru na iwe nwere ije we chekwe no aha banye no yase no ye maybe sitting of ma. You go more as you try to compare ya to ne sino ne be ko ni nka ha nyere gi hichoro. Yeah, big edofe and cucumber. So when I try all those ones who na nka no ka gain me ka there lesser stress yes. So it's na ndugu no we na baze bi abi go tomatoes. Ndugu that of more of my this year you go to tomato. Serious? Yes. Ya na kozia well ne buy na kwa nke nuku. Ka musika kwuo na ịbịa na the whole na ala Igbo niile na Nsukka ka akọ tomato. Nsukka ka akọ tomato. Nsukka ka akọ tomato. Other places from Port, Anambra, Owerri, Imo, ha na ha nche na abacha ebe onye ọbụla which is side ọ na-anọ bụ na na-eshi ndị a na-eshi ebe a bịa anyị na-emekwa webil onye chọọ so na-eshi Nsukka ebe a na-emere ha webil. Yeah. Ọ kwago obere blessing bụ nke a na anụ na akọ tomatoes kwa anyị akọ Nsukka ndị afọ na mana m na-afọ ebe a n'eziokwu na yes. O na-ere shizme ebe dị ka 43,000. Go wetere ego ma. Aba daga ni. Adomoye. Ha mo di ma san ka go be ha. Ha bụ onyinye meje. Ọchọ tomatoes bi na zi. Afọle bi zigo mara. Orome 10 years. 10 years ri. Ai chiwe ko ge chichu na. Ya ba na apụpụ. Aga ba di asho adagar. Da aka na adịkwa ọyị mana sometimes na anyị na-ara mmeri.
Ya ebe na ngbe mbe jere fa je go tomatoes no ga no nusu. Asara ara anwa hara tra hara gbof hara kofuma. Hara koju aye ha ngeje me mboss ego. No ga mbe bu nego. Dara no. Nice ma bi hete mu nta. Onye ọrụ m daga no. Good morning. Good morning. Ị na-akọ tomatoes? Anyị na-akọkọ mana nke anyị ala mana anyị ga na-azụ mashu anyị azụ. Tomato ị na-akọ? Dị ga-eji enugbe kọma tomatoes bite ibe erere n'owo. M na my mother bịa na-akọ. Afọ ole bụ nke ọmara? Soso this year anyị kọrọ mara na ya nọbuga ebe a. Mana unu kọrọ gịrị gị fugara ya bụ business tomatoes. Ọ dịkwa Ya na asụ ga-emere ihe ọzọ na n'ihe kasị mba ma akọmadụ nke disi ya ọzọ na-akọgbu ya jiri ihe ọzọ. Gụbe ha gị? Aha m bụ Chineru. Mgbe onye nwe? Ama onye Dọba. Nke Dọbara bishiri abịa nwa? Mba anyị bụ Nsukka-Biggest Ebu Nsukka mbe. Unu eje mbọ m je kọma. Ya ni mara nye ọkụkọ ya alele kọdo ugbo. Ya akụzikwa tembe eze ka eme ya nke ọrụ. Udo dị na Dazụ ọgụ bụ nke alị. ebe ha bụ Oke ebe ha bụ ibu. Afọ m na-ere eme n'obodo gị ezigbo ya na-ere masị. onye butere asha ya ekwenyere na-ere. Dazụ. Darụ da ịdaga Adịkwa m morning ma. morning. Mike anyị anaghị ekwukwa Ọ na-ekwu n'ebete nne ya na ọ na-ekwu. Aha m bụ di m ata ka agụbe mara gị mama. aha mba Bezi. Ihe ji maa m n'Ikpa bụ Adanos. Adanos o ji mara gị n'Ikpa mbe. Asa tomatoes dị n'azụ. People do it for church. Afọ ole bụ zụgọ mara? Mmegin. Afọ ole bụ zụgọ mara asa tomato? 10 years. 3 years na. 10 years. 10 years. How? Kala kwuru mo ya eche echi 10 years. 10 years. Onye a na-enye m. A na-enye gị title na enye gị title. Gịnị mere ya agwa ndị like mmanụ ndị na-anọrọ gị nweghị ihe na-azụ. Onweghị ihe na-arụ. Onweghị ihe na-azụ. Mana tomatoes na-abịa ihe na-azụ zụgọ ma 10 years. Gịnị bụ adịbasị enye nwaanyị dị ọhụrụ. Onye na-azụ asha tomato gị na-egbu. Because tomato na-enye nri ọfụma ọfụma ma iji obi ọcha azụ ya. Ọ na-enye nri Ọ na-enye nri, ọ na-enye gain. At least ị na-azụ tomato ị na-enweta ọnọpụ ọfụma ọfụma, ị na-enwe obere ego ogoro gị na-adịghị na So anybody nọ n'ụlọ gị enweghị ọ na-azụ ebe ọrụ ihe ga-agbasa gị. ga-enweghị ihe ọ na-azụ ma ọ na-achọ Chukwu okwu. Ọ na-achọ Chukwu okwu. Ọ chọrọ ije oshi. Ọ chọrọ izu oshi. Ọ chọrọ izu oshi. Na-ewu Tinubu ha ma a na-anọ ya ebe a na-ya. Ya na ya gwa na apụta na nwere ego na na-azụ ọ ga-eji. Onye ọbụla ezi dara asha tomato ga na-azụ ya ọ ga na-eji. Ụdị azụ ụmụ anyị. Mgbe na ewebe shi abịazi abịa ego tomato. Eshi obi m, ede ọbara, ede m, arụmọna. Ndị kogi na-abịacha sef. Eviteche tomato. Tomatoes ebe a. Ya ọbịa mgbe ga na-ejikwa ụsọ ego na ọ ga-aba anyị. Obere na oge ọkọchị anyị ndị Ugwosa na-eviletere anyị ebe a. Mana efu Ọ na-agị. na ndị be anyị bie na-evite. Ọ bụ ewudi na Nsukka bụ eshi evite. Nwaanyị na-abịa ego. Ndị Ugwosa na-abịa ego, ndị Asa na-abịa ego. Mana due to the cost now, na ha na-abịa amaghị n'ikpeazụ a. Mana ha na-abịa fụ before. Nice ma bịa ma ifu godo ezigbo ọyị. Da jisi ike nụ. Darụ nụ. Good morning ma. Good morning. Ịdaga nụ. Adị m onye na-akọ ede. Amụ di ma gị be ha gị. Ha mbụ Lord Nsọ Joy. Ịdaga nụ. Oye. Asa tomatoes bi na. Mama. How many years bụ izu ọma na-achọ? 4 years. 4 years. Anyị ka na-arụkwa ọrụ oyibo. Ị na-azụ ya arụ ọrụ Igbo. Yes. Afụga ha na-azụ ya arụ ọrụ Igbo. Gode gị shiri afụga. Ọ mara ezigbo mma. Ọ na-eme gị na-eriju ahụ. Because of everyday morning. Everyday morning. Abụ na ị na-eluzi na ịmara, ọ bụ na ị na-ege na ịmara. Ị na-eluzi ịmara, ị na-ege n'ịmara. Mana ọ na-enyere ụmụ nwaanyị aka. Well. Nne m ji abịa jọọ, ị na-ege m ikuzi m ya bụ asị. Ọfụma.